of war between boys and girls of Igbo Union Yorkshire. It looks like the girls are stronger than the boys. What just really happened now? I can't. It's 1-1. It's 1-1. I can see the ball, sir. Women and men, tug of war, please. Men and women, tug of war. Ndinna kaimara. Ndinna, tug of war, women and men. Ụfọdụ ụmụ nwoke eriere pandedi ahụ. They will organize football. It's time for football. All men, football. The women are coming out for the tug of war. Because the women are coming because better for tug of war. Women, tug of war, please come out. Ndị mmadụ nọ na ike n'ike maka na ebe a bụ nnọkọ ụmụnne na ma ezinụlọ. Women, tug of war, please. Ndị na-eme barbecue na-eme. Women, tug of war, please. Anyị nwa na-esere. Funny enough, onye na-ese ife nwa atabeghị ife a na-ese. So onye nlacha aka ma dọkịta gị dịzị ka Rastafari. Wow, Rastafari ja. Abụrụ m musician, abụrụkwa m doctor. Musician. Imenu ya? Amadum. Nke a iji ama m ka ga-akpọ gị onye chiri echi ka Echi m echi. You're on point. Elu m elu. Daalụ. Ya. A na-akwadobe. Sorry. Nna deje. Ọkwa unu fụ ka Igbo Union si nọdụsị n'ike na ndị ọbụla na-anọ na-eme ife na-enwe anụ.